Egwe aka Oyame Music Empire. When you come you see music live, we are today. When an actually female can tell, oh dear, we have your man alone when you have your man alone when woman have your man alone when have your man alone when have your man alone when woman I say have your man alone when have your man alone have your man alone when have your man alone when have your man alone when have your man alone imeji gwo ya boku umunem yake egula akowalonu umunem obu abosele yake jamadi ave obu alu alota yake jamadi olo avyo manele lonwe o avyo manele oyo bona no lokie umunem eguji bienu umunem eguji ahowam na na ye kerona egu akanji bio umunem avyo manele we I say na bosele yake jamadi ave obu alu alota ke jamadi olo avyo manele we umunem maule bienu arobna kum legwa umunem oya je monu ebolem GAB ba na Delta State everybody ememe everybody na ebolendo GAB ba umunem kede body ememe Delta State, everybody ememe o munem, everybody yoko lili, everybody nebolendo, munem, avyo manelo we o munem, obu abosele kijamadi avyo, avyo manelo we o, wane nice na abosele kijamadi avyo, ora lo amali di olo. Female can tell. Oye jiamonu, umunem, oye nemele mawa, gebolem. Amova we, gebolem. GAB ba, everybody eloko lili, umunem. Iwo buna no jule jugu, arobila. Ijoba maya jule yin, umunem. Oka nkweba akwe malesa umunem oka nkweba kidi maka goda umunem oka nkweba kidi maka star yabakala kam mayanka kama oka nkweba kidi maka ompa na GAB everybody eloko lili na Delta State avyo manelo nwenu umunem I say na avyo manelo avyo manelo olo de ma wa logo de ma olo de jo wa logo de jo umunem ma obi ocha ikiji bae gebu olem AKA lem ezo mo gobile arubla avyo manelo we
Give one limb. It's a canalogi. It's only a cookie. Yapu Lord. Umule. Uka maka. Uka mama. Muye give one bebe. Yeah. This is not canalogi. Yours Lord. Uka maka. Give. And the bear. Yes, Mama Chief Council. And yours, friend. Ayoma pizza. Pizza keke. No Igbo Odogu. Odogu in India. Obi one Indi. Ayoma. Order made it Odogu. Gebusi na lekene Obi. Nosina kene odosi akwe. Wosomaka Peter okeke. Yesi mama okenwa na Amada. Oya dere ina mma. Umune musina bi oma nelonwe o. December 215. Kai no na eme ife melo kante. Ya kanti bianu ife melo kai ga ko. GAB bar, everybody Nepoli, and Delta State, everybody Meme, everybody locally, Oyabuna Nepoli, Ego Mozo, Ayoman alone, Gabriel one level, it did not to KGB, Ezo Mogo. Give one baby, I don't want to know. I don't want to know. Musin, I don't want to know. Oh, I'm for sale. Yakeja Madia, Umunama. Soliba. Augustine eke. Ezo mogo dogo. Oyoma akale mogo na mewoyi. Ezo mogo bili iluwanle ma. Augustine eke. Elias Oseligwe. Akane mogo na mewoyi. Udogu na target. When no ga dere gina ma. GAB game Osna Kenei. Game one lem GAB. Isi kan keneloge Ogosi. Udogu Ogosi eke. Ezo mok. Ibo Oseligwe Oseligwe. Obi ocha iki ima emma. Afioma na lo wenwo. Wena Ibo Oseligwe akale emma. Obi ocha iki ima emma. Gebu olem yasikelegi. Afioma na lo wenwo. Munem deje mono. Azoka Udogu wani pe wane Udogu na lindi abili Wane gemu olem Ibu Kisile Azoka wani pe wane na moba Ibu Udogu na India Osoflini ego Arodike Akane mogo bili Ezo mogo na tabazia Oyoma o Ugozeji Arobilago Avioma na elonwe Kisilo dogu Osoflini ego One na India Amoba na
December agba kwa ife emere ka ntelu na ọ dị ya odogwu n'India kisi lọya mọ ezi ọmọ kisi lazụ azụ ka wani maọba agwụ ibu odogwu n'India ọzọ pụlini ego aka na-eme ọgụ obele nwa na-agba mbọ chukalụwa na ya lụgo obi ọcha gị ka iji maa ya mma Avioma na-ele onwe enu ụmụnne m Avioma na-ele onwe kisila azụka anịkpe isi na kenele gị yours friend yours boss agbata John onye gwere ike na India eze ọmọgụ udukwuo kisila isi ka nkele yi maka gịnị Avioma na-ele onwe n'ụwa anyị boss odogwu nọghị bụ agbata John onye gwere nwanne m a odogwu igbu ike na India ọzọ pụlini ego kesịrị ya si mụ kele Avioma na-ele onwe ndị ezi ọmọgụ Ogosi nwa akpata ezi ọmọgụ bili aka na-eme ọgọ na-eme nwoyi kisila azụ ya si mụ kele maka Avioma na-ele onwe Ogosi agbata Elias dike mekele yi ike na-agbali izu eze ọmọgọ and his lọlọ ọsọplini ego si na nkene yi Avioma na-ele onwe ya ọna ọ bụrụ ya ọnya na Avioma na-ele onwe ya ụmụnne m Avioma na-ele onwe ibe eji gwuo ya bụ okwu ụmụnne m ọ bụ agbọsi ele ya ka eji amadị abịa n'enu alụ alụta ya ka eji amadị ọrụ onye ọbụ na n'ọlụ oge n'enu ụwa anyị igwe aka anyị bịa egwuri mmiri igwe a na-etumụla onye anyị na-abịala egwu a GAB ba gebu nwanyị bebe gebu ole odogwu na Delta na lọdụ ole mmadụ ka eji aka gebu ole Avioma na-ele onwe ụmụnne onye ji dị ebu ọsọplini ego onye na-emele mmanwụ ọsọplini ego esi na kenele gị your second boss in India ndụba obeche nwanyị nna ya ike na India endoba nwobeche chugozie gị nwanyị nna ya ọzọplini ego ya si kele yi Avioma na-ele onwe Avioma na-ele onwe ọzọplini ego isi na kenele gị yours friend Uchenna mba na-efo Daddy Uche nwa God ike na India ome mmanya aka na-eme ọgọ bili ezi ọmọgọ bili Uchenna nwale Uchenna nwamba na-efo rugbu ibu Daddy Uche ezi ọmọgọ nwale
asị m kele gị maka afọ ọma na-ele onwe ya afọ ọma na-ele onwe ụmụnne m afọ ọma na-ele onwe ya ọnwa Disemba ka anyị nọ n'ime egwu anyị ga-eji gba Disemba ya ka anyị na-apịa ebe a egwu ogwe m ọzọ afọ ọma na-ele onwe ụmụnne m afọ ọma na-ele ọ dị mma anyị ji egwu awere ekele yours lovely mother Cecilia Anibe Ọka Asambodo nwanyị ọma nne mmalụ mgbe agụụ na-agụ nwa ya mama isi ọ mụrụ ụzọ ahụ ọ mụrụ nwa ga-eli aka nwa ya nụ bayọlọji menụ wezi nne n'elu ezi nne o ala na-azụ nwa o egwu nna bịara ụmụ abịa ọma na-ele enwe o abịa ọma na-ele n'elu ezi mama Cecilia Anibe Ọka Asambodo nwanyị mma o ịbụ nwanyị ọma o ezinne o ụfọ ya dị enwe nwa o mama ya nwa bụ nwa ọrịa niile o afọ ọma na-ele onwe o ezinne o kisili azụ ụka ya si kele gị ibu nne m lodogwu mama ọmụrụ ụzọ onwe ya kili aka nwanyị nọ anyị na nwanne isi na kelele oge yours junior brother chukwu nwe ike Mr. aka na-eme mma mekene yi afọ ọma na-ele onwe ya ụmụnne m afọ ọma na-ele onwe ya ụmụnne m deje m ọnụ onye ọma chụwụ ike Mr. eze ọmọgọ rio chukwu gozie gị onye na-agba mbọ na tawo odogwu nna Nnewi arọdịgo eze ọmọgọ n'ọmụnebe egwu anyị ga-eji gba Disemba 215 ka na-abịalụnụ egwu anyị so onye fọsịa ya lafịa o egwu a ka anyị ji bịa ndị mmiri udukwu na Nnewi ịdị ka eji emeni ka anyị jee ke n'enu ya bụ obele nwa obi na nwanne m obi na nwanne bụ amaka na-anya ọgwụ amụọbana m odogwu na pọt arụbịla agwụ nwaanyị kpee nwanne bụ amaka na-anya ọgwụ afọ ọma na-ele onwe afọ ọma na-ele onwe afọ ọma na-ele onwe Obinna gaba n'iru Obinna nwanne kpebe ụwa maka na ya udogwu na pọtụ ọma o arụbịla ga-ebusi kele gị maka gị bụ ole m ụmụnne m a afọ ọma na-ele onwe o afọ ọma na-ele onwe Mobalish Ezomog Ugozi Manager DAB Oyomo akana mo gonna menwe ataba Oyomo eguna chilonu atata December 11 I know him here 2015 umunnem arabela
ọma na-ele onwe o nwanne akwụkwọ egwu agba sewa soliba sa soliba soliba sa soliba soliba sa soliba ice munne munne kaije kenenu nenu chinaza bele oyoma o wani be wale ma ewo afioma nelewe o afioma nelewe last born chugozi ibu chinaza bele nwanne gị wani bebe o ndị aka na-eme doga na-eme gebu olem ezomok li obi ọcha gị ka iji maa ema ọzọ emele mụ ezomok li n'oyi ọzọ emele ma nwamba na-efo egwu abiọma na-elewe wee na-ekwu okwu ebe kesịlị si nkele yi arọ ya bụ ọzọ pụrụ ịnị ego ogwu n'India isi na nkelelu gị your friend ịma nwasa all weather ike na India and east twin brother Peter Nwasa afioma na-ele onwe enu ụmụnne m egwu aka iji bịa ụmụnne m afioma na-ele onwe ya onye njem ọnụ ebe a ịbụ Emmanuel Nwasa ọweda ịbụ ike na India udogwu Kisiland bebe ya si nwoke na-eyi ya bụ ọzọ plini ego eze ọmọgọ bili abiọma na-ele onwe Peter Nwasa aka na-eme mmaghị eze ọmọgọ bili ọzọ plini ego ya si mụ kene ego dị ya oyoma bright nwanle ma eze ọmọgọ chugozie gị bright chugozie gị bright Solomon edezi ụlọ aka na-eme ọgọ ọ ga-adịle gị na mma onye eze Kisiland nwanle ma aka na-eme ogodogwu isi ka kenelugo bright Solomon wedasi n'odogwu ndị ọzọ ọmọgụ mụle ọ ga-adịle na mma afioma na-ele onwe isi na kenele gị your friend Egbunike Ifeanyi highest man Oliego na Ukego Kisiland na kenele